N'akwụkwọ akụkọ The Sun ka anyị hụrụ isi akụkọ a: mkpọchi a ka kpọchiri Nnamdi Kanu n'ụlọ mkpọrọ bụ nnọọ atụmatụ a haziri nke ọma imenyụ ndị mpaghara South East anya, nke a ka Chukwuemeka Ezeife kwuru. N'akwụkwọ akụkọ The Sun ka anyị hụrụ isi akụkọ a: Tinubu abụghị onye isi ala adịgboroja n'ihi na ụlọikpe ekwubeghị otu ahụ, nke a ka otu jikọtara ndị ọkaiwu n'ala anyị NBA na mkpirisi bekee na-ekwu. N'akwụkwọ akụkọ The Sun ka anyị hụrụ isi akụkọ a: mmadụ atọ anwụọla dịka ụlọ otu okpukpo kụrụ afọ n'ala n'Otolo Nnewi nke steeti Anambra. N'akwụkwọ akụkọ The Sun ka anyị hụrụ isi akụkọ a: ndị agha amị ala anyị ekwela nkwa iweghachite ikpori mgbe ntụrụndụ n'etiti abalị nakwa nke nchekwa tara ọchịchị n'ime steeti Imo. Site n'akwụkwọ akụkọ The Sun, sapịrị m akwụkwọ akụkọ The Cable. N'akwụkwọ akụkọ The Cable ka anyị hụrụ isi akụkọ a: otu NLC na TUC n'ogo steeti agwala ndị otu ha isonye na atụmatụ mfanye aka n'ụkwụ ịdọ aka na ntị abalị 2 gbaa gburugburu ala anyị. N'akwụkwọ akụkọ The Cable ka anyị hụrụ isi akụkọ a: ụbọchị ebube na ịma mma nke ego naira ka ga-alọghachi ọzọ, nke a ka ụkọchukwu Enoch Adeboye kwuru. You don merit.